Welcome to the iron melting site at Lejja. Ekele no Igbo ekele no ebe nnọkịta bụ na iron melting site dị na Lejja. Nke ha inu no dị gbogbo gate aka garuo 4000 BC. Ka ebe a dị. Ebe a ka nzọrọ okwuta. Unu tuo nwa dị ọra mma. Ekele m unu. Adịkwana mma na anyị ga na-eme ihe kwesịrị ekwesị n'elu ụzọ ebe dịka ancient iron melting site a ụwa niile na-ekwu maka ya. Ọ dịghị mma, ụzọ ahụ adịghị mma. Ọ dị ezigbote mkpa na anyị ga na-ekwu ihe kwesịrị okwukwu, na-eme ihe kwesịrị omume. Ọkwa na edozi ebe anyị wedu ụsọ asụkwa na aga ụzọ dị mma aga ya ọzọ bụrụ ya n'ezie n'ụzọ ebe dịka iron melting site ụwa niile na-ekwe ka ọ dị. Ịga ya sikwala ike. Ọ dị nnọọ ka ụzọ ọba anyị edem ofu ihe aha ka anyị na-ekwu okwu ya. Biko nu ndị ọ dị n'aka Commissioner Works na ihe niile ma ndị obodo ji ihe nkụ n'aka ka edozie ya bụ ụzọ ka o wee dị mma, wee dị fecha onye chọrọ ịga ọ gaghị ọsịsọ pụta. Anyị na-agakwa n'ụzọ meziri na ọ bịa lụta aka. We're approaching Lejja Federal Government Girls College. I'm so surprised that even this school is here. Ụzọ wee dị like this. This is Federal Government Girls College, Lejja. School and ewu. Onye ọbụla nọ na Nsukka na n'ụda ya. Anyị ka na-agakwa on our way to the iron melting site. Ụzọ eteka mana a ga-eri ya taa. John Lejja. Okay, one of them Lejja is We are gradually drawing close, but it seems like it's still far. Let's continue. Wow, anyị erutego. This is the ancient Lejja iron melting site. Adiorama is here. Kambia wulanya mufolo. Wow. Wow. The ancient iron melting site. Mama here. Anyị na-ahụga ebe m nọ bụ na ya bụ iron melting site dị na Lejja, ebe a nọ wee na-emepụta igwe, okwute bụ igwe na mgbe gboo tupu ndị ọcha wee zọọ ụkwụ na be anyị. Onye aka anyị nọ kịta unu n'anya na-ahụ ebube dị ebube. Ya bụ Lejja iron melting site dịgoro mgbe gboo a na-ekwu maka ya. Ebube dị egwu bụ ihe nka. Anyị na-anya ka anyị ma anyị ga-ahụ onye katara ya ga-akọwara anyị obere ihe maka ebe a. Anyị nwere akụkọ anyị ga-egochikwa unu. Ekelekwa m unu. Anyị na-emekwa m. Anyị sị ka anyị zọmụkwụ nwabe. O nwere ka ọ dị na ọ bụrụ na anyị rute mbedo nwabe. No, I ain't just going to see me that corner.
ekwe mgbe anyị bịa na-ekwe ka o si dara maka na anyị na-anụ akụkọ abe mgbe ụwa niile mgbe n'ịntanetị nwabe mebe egwu ya bịa m rutere na be gị na-asị bụkwa na anyị nwere edo ha ma ụzọ adịga na n'ime ya bụ enye nna anyị ka gị na agwa anyị nsọ dịcha na enya na anyị erute na biko o ko obere nke anyị jikọ anyị ji hụ nke ja okay darling yeah darling Wana ne kuheho. Okay. Watch out. Okay. Estou cabendo hoje. Esse guezado, hoje se chega de bem. Só me leva o boque. Otobo ha, Otobo. Lejja Iron na bis. Lejja Iron Otobo ha. Bishia bidoro biara no ma. Otereka. Techimenti. Ndị bịacha ndịla. Ana sị na dari ihe no ma. Aji wee bịagide magide ka anyị enweghị mmadụ n'isi njem a na-emebe ememe o nwere gị mgbe echile gị bịa ebe a ụbọchị adịghị 13 na eto bịa ụkọ ndị ọdịghị ka dị ma mgbe echitere ete ndị anaghị anụ Igbo chachacha alaeji ugwoke bịa were ọjị amalaeji bịa were ugwoke na nwunye bịa na were ọjị ibe ọhụrụ dọrọmalaeji ugwoke niile na ha niile Igbo ndụ m isi n'ụzọ ọjị ibe ọhụrụ ndụ anyị abịa mgbe chigide ọjị ibe ọhụrụ ihe ndị ha chọkọ garị ha garị ha ọfụma se nweta ihe eji ha chọkọ onye akọwadara ha 20 n'ụdị ya na ha akọwara agbagda ihe na ha hụrụ mgbe dị n'iche ọjị ibe ọhụrụ ndụ anyị chọ na anyị ndụ ngwa wetara nke awara awa Unu ga-edobe nke a. Thanks. Daroj. No. Ik ga hier weer. Ja. Dat is documented. Ndị bịara ebe a na-aga-ebute. Ha ndị hụ lile bịa dịcha ebe a. Okay, ha na-ede ya, ịbịa na-ede ya. Ihe niile dere ebe a bụ ndị na-abịa abịa. Okay. Okay. Anakara. Okay. Ana m ejefu na alata. N'izu ka bịaba ejichere m hụ na UK lata na aga m ejezi America. Ihe m jekọ je mee ihe osochine abụghị ka naanị ka m je mụta nke gị ka m gwa anya ha na onwere anyị nwere. Ana m abịa ngụ na nwari ya gara mana ana m eji ala Igbo niile agụcha ya dum anyị nwere n'ala Igbo. Ọ bụghị mgbe niile mgbọcha ka anyị na-eje ma nke ebe anyị na ya ejido gị ihụma nwa be m mekwesịrị mee ọ dị ka emi na-akọwa n'anyị ka akụkọ a na-anụ maka ọ dịga epọ n'obodo Naijiria niile. Onye kwere ka ya mara mgbe akwadoro mgbe arịrị ahụ na ọ bụ onye fụtara n'ọkwụ ma onye fụtara n'ọkwụ eze ha ebe ọma eze ha ya bụ nnukwu dị ojii nke a ya bụ eze ha niile ọmụba ha alụ arụ na-adị akara ọmụba na-alụ orie ma o ruo eke na-abọta orie na-eshimali igbugbo kpata akara na ọmụba dị alụ echi salụdo m ọfụma eze ha ehu ka ọmụba alụ wetala aha ọbụla
ọmaba dacharịla lụakwara ọzọ a ga-enye ụdacharịla lụakwara ọzọ a ga-enye ya ji akara na ọlaja echi ya bụ eze nkume ụmụ ebe ofuru onye ọzọ anaghị ebi Ka bụ oshuru. ofuru Oshuru oke. o nwere ndị chitere mgbe ọbụla anyị amaghị bịa nyiri elu nke a kpegide ekpere ndị be anyị nụfụma afụta jisi ahụ jiri ha enyere Nsukka a na-ekwe ikpe ya na ekọtụ karịrị ọma n'anya si ekọtụ adịghị mmadụ ite gị na asị uru chitere gbo na-ezulite na gịnị mere Even everything now there. ihe ekpokporo ha Nsukka mụ na igwe na-eji okwu onye na ekọtụ na Nsukka anyị karịrị ọma na-ese abịa ere ụdị mgbaja agbachara yachara enọgwọ ya ma anyị bịa na ekọtụ na-echi ihe mgbe a naghị echi ya bịa ụmụ egal ka ha mara ihe dị n'ime Okay, ka ha deliver ihe ha amaghị mgbe a tọrọ. ọ dịghị okwukwu na-ezuru ha ezu Ekeke ala Igbo nwechere ya dịka ikoro na ndị otu ihe asụchi mere ihe n'ọkụ. Abịa sị na ọ bụ egbuto. Ya ga-abụ ihe ji obodo niile. niile ezugide izu dị mkpa mgbe a na-abịa ezuenu ha onye memere ya sịrị eme na Lejja mgbe a bịara ekwu okwu onye ha abịa ebe enume na onye mmiri asịrị eme ati efu adada bụ adada Lejja ma adada Lejja ma adada Ọ na-agwa m na isi munye ya. apata m ihe ya na ọ dị iche ọ na-asha gbọ Eziokwu. Asị na ọ bụrụ na iji ewotu nkeji ole na ole ịgwa mmadụ anyị ha aga nke ọma na anyị nwanyị nwee ihe ọ bụrụ te nkeji na-abụ. Boniface Ugwokemani Dunoka Lejja eze Lejja Ebe anyị kelechi gị ike. eze Lejja nọ Anyị ji agwa na anyị mgbe anyị nọ ka ọma na anyị nwanyị ihe ma ọ gara. okay unu nọ n'Otobo ugwu Dunoka Lejja Otobo ugwu a anyị bụ eze Lejja niile na-abịa izu ebe akpa nkata dịrị anyị ọdụmma dịrị anyị na ebe a ka a na-akpa onye niile evuru okwu abịa ebe a kpụ ikpe si na o mere ihe iwu ọ bịa ebe a na-atụ efu adada efu aja egburu adada Lejja ọpụta na-eji egbuere ya na adada Lejja nwoke anyị siri ike n'ọbụ na amaghị m ka ya ọfụ ga-emeko Lejja anaghịta anụ ha Lejja emegide elekshọn naanị so Lejja abụghị nshi idefụtagide onye ya na onye be anyị mekwa elekshọn na ya onye be anyị na-awụ n'ala gaa n'ihu bido mgbe ọ pataghị chere ịhụga na ebe enuma mere ka ọ dị na ọ bụ onye fụta ọhụma onye si m kwuru erugo 15 onye fụta na ọdịrị ka onye ọma isi anụ emere aga m ihe a sị na ya amaghị isi a na-aga gwara gị aga sị na ya sị na ya fụtara hụma onye niile fụtara bido n'ala sị o mere aga ma ị na-asa na ya amaghị na ya fụtara hụma ọ bụ na emunye apa ha ma efudoma ya bịa na-eme ọ bịa mego onye kwere ka na ya mara ka o mere mme nke a bụ eze nkume ha niile eze okwute ha niile ya bụ nke a bụ ofuru onye ọzọ anaghị emetụ eka ofuru asụ ga-emetụla eka imetụrụ enu ihe anyị nwebere gị mmegide na a ga-ahụ na ọ bụkwa na imetụ aka na amara ama imetụrụ eka na-amaghị ama na onwego ọ na-eme onwego ọ na-eme na ọ bụ na isi ka ya metụrụ enu na mara ihe a ga-ekwu mara ihe ga-eme na ya chiri nye ike na o nwere eji eme oyi ọgwụ bụ ebe a nke a oyi ọgwụ ọ dị ụzọ na-abụ ụzọ bịa n'elu ha adịrị na mgbe ala ọ ji akakwa oyi ọgwụ ị ga-ebu ụzọ maka ọ bụ ka anyị ga
Ka sole ka bere nka. Nka bo nu ada da mu na bu. O do Otobo Lejja lile. Wọ́n go Otobo Lejja lile odaga. Onu ada. Ya bụ ka anyị fụtara hụ. Efuwe no Otobo Lejja lile. Mejede mbe mu nyanye do. O tere aka. O ja afọ 2.5. Yo ba. Ko de ha gbada ba ka gari jebe ada ba. Gbada be agbada. Ebe a bụ ọyọgwụ. Ọyọgwụ. Ọ bụrụ na ọnwa shi n'igwe, a weta akpata obure nke a. Ọnwa shi, na-eshi n'onwe were gata n'onwe tobure. Agagde n'onwe. Ọnwa ọzọ shi, na-eshi n'onwe wechite n'onwe. Agagde n'onwe. Ọnwa ọzọ shi, na-eshi n'onwe wechite n'onwe. Ka na-eme n'hụ. Ahụrụ ọnwa ndị a bụ n'ebe a. Anyị na-akpọ ha ụmụ lọlọ. Dunoka Lejja. Onye sọchara ndị bụ n'ebe a fụta. O wele anya ahụ maga n'ele ọnwa. O shibo ha ehu fụta. Were akpa hụ ha. Legide sa na ọ bụghị be anyị o. Na ọ bụghị be anyị o. Were akpa hụ gara na onwe tọbụ. Uruka ọnwa ọzọ shiri. O fụta. Ga n'ele ọnwa ọzọ shiri. O shi na onwe were sa na ọ bụghị be anyị o. O shi na o were ewechite na onwe. Ọnwa eshile ka ọnwa ha. Ma ọ sị na ọ bụghị be anyị hụ. Onye Dunoka a nụrụ mgbe ọ sịrị na ọ bụghị be anyị. Maka na ọ welie olu siri ike. Ọ sị na ọ bụghị be anyị nọ n'ime ụlọ nụ ma na-esi na ọ bụghị be anyị. Ọ bụrụ na ị nụrụ mgbe ọ sị na ọ bụghị be anyị na-ete gasị na ọ bụghị be anyị. Na ọ bụghị be anyị o. Ka a na-emebe na ha ọnwa abụla ọnwa atịle n'igwe. Onye karịa ya na-ekwu anọ n'ebe mara maka ihe ha aja akụzi ya. Onye ọbụla afụtala na aja agwa anụ na ndị ụmụ ụlọ. Na ọma eshile na-adịghị aya ọgwụ ha, oyi ọgwụ be ha. Oyi abụ eshi n'onwe wogete n'onwe, na ogwe eshi n'onwe wogete n'onwe. Na bụ oyi ọgwụ. Mana ọyọgwụ ha ọ bụ na ọ na-arụ ọgwụ ka ọ bụ na oyi ọgwụ bụ mgbe m fụtara nụ m. ọ bụghị be anyị hụ ọ bụ na eji ha abịa ka ọgụ. Nke a bụ odegwo. Gịnị ka ọ pụtara? Odegwo. Nke m fụtara hụ ma. Odegwo. Bụchi a na-agụwa n'aha n'aha o mere ọma. Na ọma eto. O mere ọma eji agụwa. Ọma eto. O mere ọma ibe anyị niile eji agụwa n'ụkọ. Ọ bụrụ na anyị sitechara nri, anyị bụ ugwu na-agbọ. Anyị bụ na-egbegote ihe ma agbọ. Besoro ụzọ ha azizi n'ugwu. Anyị na-ebu vileji na. O debuchi aja agụwa nụ. Onye sọchara ndị mgbada omume. Onye asọchala ndị bụ na mgbada omume nwoke. Asọchala ndị mgbada hụ esi mbọ bụ gbegote. Onye sọchara ndị gbegote ha. N'igoro. Tukune na mkpume ha dokwu ihu. Onye si na mgbada pụta n'igoro. Tukune na mkpume hụ dokwu ihu. Onye ọma agọgụda na onye ọma agọgụda. Onye ọma agọgụda na onye ọma agọgụda. Ọ dịghị na iji ọjị oji agọ, ọ dịghị na pa nri ndị sitere na mgbada pa nri. Ọ bụrụ na o mere ma amụrụ ọhụụ afụtala gị n'Otobo ha. Nne anyị esi banye krefụta. Odegwo. Ịmụ mama na-ekugetele gị n'Otobo ha. Bụchi iji ekugete enu. N'ikire bịa. N'ije isi gbe gị mete mmanụ. Je chọma ndị ahụ bụ n'onwe na-aya ọgwụ ha. Onye sọchara ha afụta. Nara gị mmanụ hụ gbekọchere sa gị zọ ụda. Onye ama atụghị ha. O gbekọchere mmanụ na o jegide mgbe o jekọrọ. Before na ikire fụta n'onwe na ije gbekọ mmanụ bụchi ikufutere. Onye kufutere ya na-ama gị. Na-ajụ mmanụ. Ga-egbekọgwo mmanụ n'odegwo. Ọsọ gbawa na-asa na egelaga gị je gbekọ mmanụ. Olata na omete manu jeku ndị ya ọgwụ saga zoro ya matiri ayi nke ọzọ dị mgbe ebe ibi ọgbọ ibi be ha ifuga na isi enye tọchicha nkwụ anyị ma ọ mịna ọ dịcha ka isi aka ọba na hata wụrụ ọnwụ ibi
idibe ha anyị nụ n'onweghị mgbe ọ dị ma abụghị n'ugwu Dunoka n'ụka n'ugwu Dunoka n'ụka isi na isi ya na-adịcha ka aka oyibo isi gịnị ibi osisi a isi ha rujeru n'ụkwụ ebiri unu achọrọ m ịfụ a na-abụ ihe a na-ajụkwa ayọ so nna ya eziokwu na ọ na-efu ebe ọzọ like nwere ya na-aba anyị kịta mbụ ya ebe anyị ọma mpụ nna ya nwere ikwu what is not sure like ọma ọkwa eziokwu dịkịta ọ bụrụ ebe a ka ọnụ nwe nọ ofugbo na mgbada oke Otobo no ọ na-emebe yikpọ ọ dị ọnụ suru ọhụ adị ewu derere ebe dị adịghị ma anyị ga-ata anata ifụtabe na ihu ma o nwego eji ya na-eme ka onye eji eme ọ bụ na gị ụtọ na ewu ihe na-agakọ agba isi na onye eji eme papa m isi na mmadụ anaghị ewoto isi na onye eji eme ndị nnukwu n'ụka anyị na-ehesh ya bụ anyị bụ Dunoka ọ ndị anyị na-ehesh ha bụ ndị anyị nụrụ n'ọdịbo n'ugwu a na-emetụ ha aka imetire na o nweghị ya o mere ọ gaba azagide Otobo achọrọ m ịghọta na mkpụrụ na nke megire na ogoro mkpụrụ ọkwa permission ka m ji emetụ gị aka ọ dị Igbo mkpụrụ ya dị ọtụtụ mana nwa m amarọ ha amaghị m etu dị n'ime ọ dị gị a na-ata ata bet ọ dị egbu mmadụ kasị achọrọ m itesti ọgbọ ma rekọd oge ya ka dọcha ofu onye ka iwepụta obi jiri onwe neneke n'ihe ọ ga-adịkwa m mma ịwụrụ na m I like ijide na m just to have it ebe ọ bụ na onwe gị eji ene okay na ewu ihe ọzọ dị ebe a nwere ike ịkọwara anyị ihe nkọwara unu kịta ejikadịrị ka esi akọwa anyị ihe anyị extra ojikadịrị ka esi akọwa anyị n'oge abene nke dada ọhụụ nwere ndị Lejja Cheke mango. ndị band bịa na n'ime oshi akịta oshi nke akịta ọ dịzị ka akpaka akọ ya mwachi ụka akọ ya ọ dị ka mkpụrụ achị oshi ọ bụ ebe a ka ọ na-etukwa nke a bụ normal oshi a na-awa aka asọ ya a na-awa na-ewe ata ụlọ papa ịhụgodị ya dị n'ime enye osisi anọkwa na osi gbawara agbawa ọnụ m emebiri emebi ọkwa ya bịa m nke a ka iweftere ba Charles gbara ntị ma onye maka oshi na ya ọ n'ime ya ma ọ n'ime dis ọ n'ime ya ka oshi this na-ekwe ya ba ọ dị ka achị na m opu na m ọ dị ka ụlọ ebe anyị na-eme mgbakọ ụlọ Otobo a na-efube ebe sọra okay abịa gị akpụlie osisi na-ebe anyị kwesịrị ịkọbata datụ dị oshi gbacha gbawa lewe nka ka hụ mana ka ọmaba anyị ji afụta ma ọlụa ọ bụ n'ebe a abịa ebe a ma ngwu ebe a nke bụ n'okwute ebe a Emeka abịa bi na asị na gbara ya mgbe a na-agbara anụ ha okay ọ bụrụ na oke ebe ahụ pụta ya ndị onwe kirigide ọ na-asọ nsọ mmadụ oke anyị nwere ike gaa nso iji anyị ji eketa ada anyị mkpaka ịkara igbu ụzọ lemene ya foto ihe a bụ omenala
First of all, it will assure Then you. do no kure papa. It will bomb ebe. Ya de ebe mo sha o hamu. O ha mama. Ebe o ma ba sha. Ka mo jẹ́ dẹ́ntì ní kò kó máa ní. Where can I see them? Na wo onu ma. O hamu. As ebe mom na sha futa ebe o ma ba sha futa. Lo ko no ego ban. Mo shi me de ki mu no. Ike na na mari ja no ko ni. Ya ba ni mi na o ba ni me ni mi. Ah, de que eu não vou encher, já tá. Ah, do que eu não vou. Ai, não, ha mama. The BP don't rise now. I swear. Una ho gane ba ino no. Ahu me be do to na Anambra BBC ya nia. Igbo nwere ihe. Ai no na Lejja. As no bo ha mama bo ma do egu. Obe mere ma do 20 je petu na ya je no. O do egu. O do egu. O me na ya je kai na. Ya pini. Jagada na nda archaeology. Lukwa nenu. Join kwa nenu. Jagada na kai na kai na na metu ha. Papa. Hello. Uban hu te. Ebe ni hunu jere bu be ma gune ba shi afta. To sho na ada. Ebe abu zo ma. Ya ko de ha. Okay, man e shi u ba agbago. Ebe da bere na ale de chofu na egwu elo. Ya bu zo ma. An rezu izu. Na be tuku de na nka lile bi ha lile bo cho. Ma bu so nka. Me zele ja na tuku go wa. Ma bu so nka. Na nke zele ja na tuku. Okay, nke ọzọ a welitekwana echi. Otuku na na ngwa ala ha no belege no. Okay. Nke a bụ ụzọ ma adọrọ izu na-ebido onwe nwa tupu chie nwa gbọọ jezere ma abụghị sọsọ ka tupu chie nwa Papa. Ọkwa ka bụ nke bụ eze nkume ọ. Ka ịkọwado menu. nke ọzọ bụ na-ekwe obere ga-abụ ka enu mụ kwuru Ya me ya kwachara ndị a niile. ya bụ eze ndị a niile dịka a nọsọ eze ya bụ eze ihe niile Me nke a. o kwuru Like go bien nka. Ọkwa nke a bụ isi na adịghị etukwene. Nke a adịghị etukwene. mba ma onye isi na ndị bụ ebe a onye swachara ndị bụ ebe a na onye swachara Dunoka ugwu na agbọ ndị mgbụele ebe a na ndị mgbụ ala onye swachara na onye shiri n'onwe fụta swachara ọnụ ogbo nwere a na-akpọ ọnụ ogbo Obu ha bụ ndị na-ejigo n'anya agụwa Obu ha swachara Dunoka lile. bisi aja agụwa na ịgba Obu ha sochara Dunoka ha lile. na-abụ onyiri na ya na-agụchara anyị ihe ejiri gụọ anụ na-achọ jigide ụdịgị na ịka jibe ha na-abụ ọ bụrụ na azụ egote azụ eji agụ anụ na ya ọnụ dịrị okoro nwa erijuo ha na-abụ rijuchara onye ihe na-akwaba ha mbụ Okay, man na bo gora richere an ga-eke mad. Ha na bo na riche. anyị ga-ericha nri anyị ga-ericha ji anyị richara ji na ọ bịa bụrụ azụ ejiri gụọ anụ mmadụ na-abụ hụ tejuo ịhụ na-akwaba ha mbụ
Ana mai peter na aya for okuru ha mai peter na wana anyị mai bịakwutere sịrị anyị na anụ ga-ebi n'eka ma anyị ga-etukwu n'enye nwere ya kpatara na anụ ga-ebi n'nwa be ka ma anụ ga-etukwu n'enye anyị fụtara ya bụ ka ọdụ tọgbara ya n'ụsọ fụtabere n'eka ọhụrụ ahụ ọdụ nsọ ọdụbe nsọ onye fụtabere n'eka ọhụrụ ahụ ya na alụ Lejja niile mara ma be mme ike a si edobe n'nsọ a na-abịa kụzi mmadụ Lejja niile nọ na ha gburu a na-esi na ha gburu mmadụ biri ịga na-etukwu ha kekeke ụsọ ọrụ gị usoro ni haya ma bu so mbe so bari ni haya una huga ne fukwa kam piwe abe aba kada ki chote fi jidogde ho chagde ne fa zagda o bezo na bu no ka bia and ne ju kwa ga ne ha zagda o bezo alu Lejja bia go mo mi wa ugo ne idumoyi asaka mu Era my own charity work. Ia do uma dó igual. Não, futa, numero pegar no fogo dele. Ia do uma dó. Vamos ganhar só de jido na baga. Ó ba aí de jido ba aí. Na hugo. So I would like to go na so ka na dey tukwa ni Onu go fiu. Nka. Onu go don so ya na eze nkum. Okay na ye okwa ni iwe. Okay e ka on vuga be we should make through nka by mistake no do. That mistake can be important. Eh am na ba ka wi iwe. No degu. Aruga shana. Apa ye keleg. Na yi me ka o. Ke kishiri ekurigo ozugbo ifuta. Okay. Maka na ya anyị buru ga gbagwa maka na anyị dị aja. Okay. Ọ bụ ka anyị rutere. Nwanne anyị ha anyị na ya na-arụkọgide sịrị ka anyị mara ma ịnọ. Anyị kelechie gị ike maka na ọ bụ onye ihe dị n'ebe ya dị mma bịa fụta ma e buru ga gbasị ka ya kọọ mara ntakịrị bịara ma ị makta mbe anyị isi ka ị kọọ mara ha ka ha mụta ihe. Ya bịa anyị na-asị na ndị ọgaranya nọ n'etiti anyị kụzide na ụmụntakịrị ihe. Na akụzide na anyị mara nke gwaghị anyị na ya maka ọgụ. Onye kwelu ndị kwelu na mi futaro ha ma kwete ndị ka na ejido channel ụka dịcha n'udo n'udo ma ndị ọma na-esisi ejidola ete so ma ejido be na ịbịa iburu n'ibube ibube be na agụ m ipio ude mkpa ndị ọdụ onye ụfọdụ mmadụ ọkwụsịna sọsọ ndị shia mebie na-ebi nka ịga ndị onye chilebe anyị onye shine bunu blacks sọsọ abese Lejja niile nke ọzọ bụ onye pastor flower and ga-agata n'etiti ebe a onye pastor flower Okay. ọ bụ na pastor na flower na ịbịa na ịgara Okay, why? why Can water no make a man pass? ọ bụ na pastor ga-ejekọ n'onwe sị ka ihu efe sote n'etiti onwe soro nyiri ọ ga na-akwụtụ ọ gbado nkwụsị ọ ga na-akwụtụ ana Ko bara na agba je ko ọbara na-agba agba anụ taa anọ ịgarị n'etiti Otobo ugwu o sedefere taa sọrị je mere mmanụ ji ka agbasị o mete mmanụ abịapara agbasị eti ala ebe a ọ laga na ọhụhara ọ laga na ọ ga-akwụ anụ ọzọ na dede imela o ikere dere gị. Thank you so much. Imela sir. Thank you sir. Imela. Ọ ga-agara unu unu na-achọkwala ọ ga-adịrị unu mma ise agwara m ụmụ akwụkwọ bịara n'onwe akarịrị ha ineri moto etọdụ tenoburu usana ha niile bụ pas ise hụkarị ndị nkiji ikpo ha ọnụ asa na mmemme asa na unu eme ụmụ onye bịara nga nọ ma ya esi ejighị mana m afụta kọwa nchara aka ya obodo a mụ bụ dịka a ga-asị gị otore a na-eso oke bụ na Boniface man The last person. atụta ego ka e wee tụm ụlọ ha mụ bụ nwata mgbe a na-atụ ya Mene what's wrong with Bonish? atụghị ego rute na m anya ndị ọha ga-abụ ụmụ eka
ndị ọma ga-abụ ụmụ tiri erule gị ogo mana kịta ebuji oke m ga-abụ ojete ebe ndị na-atịrị ego o ji ete ya atịrịrị gị anụ nta o tere ka ọ na ọhụrụ na o tere ka ebu na okwute ebe ejiri arịrị anụ ụlọ mgbe gboo over 60 years. jisie n'ike